amala ochife nwata na gị nweghịla aka enunu na-eche ka aka lobe ya ilonu na nye ka nkwulunu aka elokwana ya ilonu ma ọkụ gbajie inyaba akanụ ka nwata wole ibia jebela onwe enu nke mụ dịlimo ndị oli oficha ọnụ ọkwa onye lifela ogwe ọsị ogwe nya gbajienu maka ọ dịrị nwa onogbo m ọlabazianụ tin mana oge elugo n'oge a ga-ebido oyibo aka n'isinu egbe belu ugo belunu ma nke siri ibe ya ebe na anyị silu nkwukwu anyanụ ma nyakwachikwu enyi ụkwụnụ egwu atụgbo ndị omenjọ aya amala idu ojive nwata wenye kenu nyaka na yo chukwu ọkụ gbajie nyaka ojive nwata wenye kenu na nya na-eche ka aka lonyi ilonu ma asị m ọkụ gbajie nyaka egbe belu ugo belunu nke siri ibe ya ebe na asị m kwukwu anya ma nyakwachikwu onye ụkwụnụ okoto nwa mgbenyi bụ chukwu okoto nwa mgbenyi bụ chukwu ngwe na-ezibe mmadụ mere ibia n'iwe ka onye makom asị m bike nyezina m bike nyekwana m ọzọ ma ikpe niile dịbalụ chukwu n'ọbụ chukwu nwokwu sabasa mụ bụ onye ọmata chukwu na mabi ọzọ alili onwe ogbenye ka na-ebezi uye onwe ogbenye ka na-ebe uye onwe ogbenye uye ogogogo ojive onye nye wenara onye nu ga-ebubeli ihe na azụnu ojive onye nwe ogbenye we na-abazia oge elugo oge a ga-ebido oyibo aka n'isi oyimo n'oge ezugo nwa ogbenye kwasị yali n'oge ezugonu ojive onye nye wenara onye ojive
ojibo ogbenye nya wenala onye oji mmadụ ụgwọ biko wenabazialia ojibe mmadụ biko wenaba ojibo onye wenala onye nu ebube Chukwu na-abịa iwe Chukwu na-abịa iwe Chukwu na-abịa iwe Chukwu na-abịa maka ndị ajọ mmụọ maka ndị ajọ mmadụ iwe dị n'obi amụ dị n'eze ojivo nwe ogbenye we n'abalị a ndị iwe dị n'obi ndị amụ dị n'eze nnemo na yi je bu okpom na ọ bụ yi pụtazikwalụ wee na-ajụ onye egbu ukpom ịma ife na-emenụ ọkwa isi na ị na-emelụ nwa ogbenye ọgọ na ị na-enyelu ndị enwe nna aka ndị nwanyị ajadu ndị na-enwere kọrọ alụfanụ na ọ bụ gị iji ebute abara isi dọba na gị iji ebutekwazi ego wee si niile na-enyelụzi aka nụ na ọ bụ ofu gị nwe afọ na gị jekwa na redio steshọn na ọ bụ gị si fa ka a na-ana nsụli na ị na-enyelu ụmụ ogbenye aka a na-eweti ya n'onyonyo ị na-eke abara isi ị na-ekele ụmụ ogbenye ife onye ka ị na-emezili ajụjụ ka m na-ajụnụ Pennywise pamphlet onye mala eziokwu nyakwuonu ofu okwu n'ụka na-ekwukwa ị na-analụ otito mmadụ ka ọ bụ otito Chukwu onye mmacha ịmala ife ị ga-emelụ nwa ogbenye biko ji emeli ya ịmala aka ị ga-enyelu mmadụ biko ji eji enyeli ya ego si n'ọra maka na ọ bụ mmebe ị na-emebe onye imeli ife oyimu ya natakwa azụ kọmba onye makomụka na-ekwusi biko enyezina mụ jidezie n'ife inu ojivo onye nye wenala onye nu na gị si n'ikasi akasị gị si n'imakasị ịkwatụgbo ndị lo ewo ucheche gbo ndị melalụ egwetugbo ndị omenjọ mụ na chi Adam Nsogbu Adanje Agala Nnọọma Mekene yi nne m onye mela obi mụ ifeọma n'ime obi mụ nwanyị ndị Agala n'ụwa ewo ojive onye wenala onye ojive onye wenala onye ebube nye dị ya lia na iwe kote eke n'aka Chukwu ikote okote onwe ogbenye ka nna Chukwu okwute onwe ogbenye ka ọ bụghị bụ Chukwu nwe ogbenye kwasị ya lụọ oge zugo oge zugo oge zugo
asị na onye kwechi ekwezi anụ unu solu m kwenu n'ife adịgo mmanụ maka isi na ụfọdụ na be inu maka na ike dị n'okwu ọnụ afụfụ a niile anyị na-ata na osugokwọnụ ụmụnne ụwa n'osugo oge zugonu ife adịgo mma o onye ọbụla tinye obi na Chukwu ife adịgo mmanụ biko ka anyị nwee okwukwe amaka okwukwe ga-eji ifenu oyoyo n'ọdịgo mma ije n'ụwa n'ọdịgola anyị onye ọbụla tinye obi na Chukwu ọdịgo mmanụ solu nnukwu n'ọdịgo mma solu nnukwu n'ife adịgo mma onye kwechi ekwechi anụ ndụ n'ọdịkwazi ya ogologo ndụ n'ọdị ya ifeọma n'osi abịa akụnụba n'osi ya nwa n'osi bịa ifeliju afọ n'ozokwu ya na-elu ekwechi ọzọ ọdịkwazi ya ife adịgo n'ụma aikolibe n'ọdịgo n'ụmanụ imo n'oge zugo unu kwubezie n'ọdịgo mmanụ anyị kwelu unu n'ọdịgo mma onye omenye biko dịkwelu oke meluo n'edịkwanụ nne m ọbụ ka ije na-adị mọbụ ka ije na-adị n'ọdịgo mma nne m Ngozi ka nwanyị ego bịa ife adịgo mma nne m Joseph ife adịgo mma egwu anyị na-eti n'ọdịgo mma nke na-emepụ ụwa na-atọ unu ekwenyego n'ọdịgo mma ekwenyego n'ọdịgo mma anyị ekwenyego n'ọdịgo mma anyị ekwenyego n'ọdịgo mma anyị Igbo adịgo mmanụ ifeọma n'ọdịgo mma onye mebi na nke ibie n'aka n'ogosinu wetara ibe adịgo mma mụ bụ onye ọma Tochukwu ibe adịgo mma nkwa ọyọ amala idu anyị ekwenyego n'ọdịgo mma weliba sa anyị ekwenyego n'ọdịgo mma Boys, oh yeah. Oh yeah.
anamaka onye na-amazi akanụ ụkpana ukpoko bulu na nchichilienu lekwanụ keke na pepe na ọ bụ nyanwa je mabazialụ trela aka maka njụkwa na ajụjụ ọkụkụ na-akpa na be nwa dibịa ọ chọrọ gịnị aya si bido n'elu ụwa onwe ka ọ mara ebe ọ nọkwụsịnụ ngwanụ ka njụọ na ajụjụ ụkpanụ kpoko bụ n'elu ụwa na nchitilienu oyi mụ kwere gị ha nụọ onye na-amara onye kalilianụ n'ezie na ga-ebu ijebenu ifugonu n'ọbụ eziokwu isi na-ebu ogidi na-ebu ogidi isi na-ede ebu ogidi bụrụ ogidi ogidi anyị ji onye ọnụnụ anamakanụ onye na-amaziri bịa kanụ onye kala ike na nwazi akanụ denaga ekwu ike ba mana inu kwere ka ịhanụ isi n'ike adịrọ ifugo n'ike dịnụ ma gị amakwa na onye kala ihe akanụ maka na onye fe eze ọbụla bụ na eze luo nyanụ maka na isi chele eze na nya na-echizi n'eze nụ iwu nke Chukwu nke ịbụanụ ọsịsọ bụrụ nna anyị na nne yinu nya bụ nga amakwanala onye karị ya aka nụ anyị ejebezie na bie palọ ebe a na-elizi n'olilinu ume ịba nọdụsianụ ofu onye akwụlọtọnụ osisi bute ofe akpati mmanya ka ga isi na-alazinụọ onye ibu akwụlọtọnụ osi bute akpati mmanya na abọ ka ụmụ bọysi na-aṅụnụ bọysi a na-etu echi amalụ onye ọbụla na-aṅụ mmanya nwa boye ekwuluzi ọtọnụ
osi bue poita nke ilu butenu si butebe mmanya chitabanụ si gwọba isi ewunu onye ọbụla agbakazịa anamazi na akanụ ọgwụ adabazianụ ọ bụ gị ka ọmụ kanụ onye makwa n'aka ya ọ na-abụ mbido egwu m asị na onye ọma tochukwu ebido m mana ife mfu ka nna na-ekwuzinu amakwa n'aka ya onye na-amali bịa ka n'enu onye kali mmadụ akali gị enu ọkụkụ ntị ikenu ọ na-enu ife n'itofe na onye mụbiko n'unu onye na-amasị akanụ onye mụbiko amakwa n'akanụ anki kwere gị sobulu nne na nne inu isi chele eze na-echi ezenu ugwu bụ nkwenye kwenyerunu oyi mama n'aka nụ ekwu owu gosdia ọ na-ejeta olili mana mgbe ịchọta ebe ị na-achọ na-ebutazi anụ maka na okenyo ka mgboji tupu enwe isi nụ ọ bụ ụjọ ije sawa onye ọma n'ịdị mmanụ Bartholomew Ejiofọ nwa Chinemelife 1 n'Ezinifite Chief Executive Officer God's Hands Music Production Limited obele nwa na-eme onye ọma n'ịnọgbazi ha aka chukwu dị ya n'arụnụ na nyasi muke n'ezialianụ ndị Millennium Exclusive Club of Nigeria ada makwafa akanụ maka agbapụ dikis agbanya mgbana Millennium Exclusive Millennium Exclusive United we stand onye makwa n'akanụ anamasị akanụ ọ bụ dịka ọmụ kanụ anyị ekenebezie chairman nọ n'osobilizienu onye ọma biko gaba n'irunu nwaba eze Aṅụmaka Ogbuefi Obasika of Mbano chairman n'edusonu nwaba eze gaba n'ịdị anyị mma Vice Chairman abatazianụ Chidebere Uduahia Omesilika Isuochikobele nwa sibiazianụ Chidebere gaba n'iru Omesilika onye ọma n'ugo ya efe n'igonu onye ọma tochukwu ekene yi
aka na-ede akwụkwọ abatazianụ sekretari Chinaka Ọnụha ọdịna nwa na mba anọ ka o si gazianụ aka na-ede akwụkwọ eksklusiv na nke ideka ọnụ ga na-ekwuzinu ivunu ga-eji mmele onye ọma Tochukwu ọ ga-aga na akọzi unu onye amakwanara ibi aka nụ maka na ugwu bụ nkwanye nụ na ọkwa na alalo okenye ji agbara efi ọsọ nụ na nkwocha abụrụ ụjọ nụ onye makwa n'aka nụ malụ onye kali n'ụwa nụ ọkwa ife seselu inu igba bọya ọ ga-elusie inu maka ịyọba Chukwu ma jide ogwu jide ọfọnụ ọfọ gidide jewanụ ike dị n'aka Chukwu amaka ọfọ ndụ nwoke ndụ nwaanyị ka nna agọzinụ ndụ mmiri ndụ azụnụ onye ọbụla ga-adị o ma onye ọbụla nwere obi tinye na Chukwu na ife adị ka Chukwu bụ n'igwe nụ ọkwụlụ ọkasịa Reginald Nwekwu nọ ezi oyimo ma ụna ndị ugwu ọmakwa n'aka nụ ana amalụ ụmụ Igbo aka nụ Igbo na-ada maka Abụchi onye ọma biko gabanụ amụrụ onye na-ego na mkpọ Otimote Mọgọ na Ghana abatasịa Chief Okechukwu Emembọlụ ọnwa Siza Bioko na onye isi okwu Ọnịcha Ado Victory Master na ezigbo nwunye ya bụ Lọlọ Doris eze nwanyị Emembọlụ ịdị ka achọ anyị ekenebezia Fidelis Igbo abalị Agụiyi na Nri Junior na Lagos na ezigbo nne ya bụ Ngozi Igbo abalị Lady Zango onye ọcha onye bụchi oke nwa gaba n'iru onye ọma na-edi mma ọfịa fụlagụ na Magozi isi enu gosi ezi nwanne Atama Lagos Thomas Injinia Prince Chukwudi Odumegwu Abụrụka n'Ọsụ Ebube n'Ụmụọka n'Ụmụlele Ifeanyi Chukwu gaba n'iru ezi nwoke ya bịa eze nwa na Obosinu eze bi onye ọma dị mma kenezialụ m Oyoko Daddy Shoki nọ nọkwazịa Awilo Igabo Inobosi nọ nọkwazị ụmụ Obosi n'ụlọ gị ndị ọma bịa asị m onye makwa n'aka nụ onye ọbụla malụ ndị kalili ahụ onye dị gbalebe osi bịanụ mmụbụ onye ọma Tochukwu onye ọma Boniface Asọkwa Omenikpe n'Obi Ịmanwụ Ifejika nọkwazịa Ịma Japan Obichiri ụzọ asị m onye ama n'aka
ka mbili bafa mmadụ nụ na ọ bụ okwu ka ọ bụ bụrụkwazie inu onye bili bịa bili n'elu ụwa ma mmadụ emela ịbịa njọ maka na njọ na-emerụ obi arụ amamn'ibu oke amonsu onye mụ na-elikọ na anwụkọ amam na ọ bụzi ogbuma bụla amonsu ezi oyibo m eziokwu ọda ọya aka m ịgwa ine n'ụwa na nya bụ ajọ oyi oyi ma agwa m ihe o nya bụ ezianụ ọgwụ ifu m n'iru ịmụnyelu m amụ iluzie n'azụ isi omiminu ọ bụrụ maka ndị ọdị na-agba ọlịa monsu ọdịnikolobịa lie ogboma ndị ọsịta ọsịlị ndị ọ dị ka ọsọsọ fabili n'elu ụwa n'ụwa ma ama rapụrụ ya ife ụwa sọsọ ka ili elu ma ọ bụrụ sọsọ ka Chukwu kelu egbochikwa na onye chie na-egbochiri ọrụ maka na ọ bụ uche Chukwu ga-emezinu onye bụ chibịa ije wayo ndị adị na bọọlụ amosu adị n'ikololi ogboma fabụ ndị ọsịta ọsịlịo ndị adị na bọọlụ amosu adị n'ikololi ogboma fabụ ndị ọsịta ọsịlịo ranumo kebile numo onye ọsịta ọsịlị ranumo kembi ụwa m onye ọsịta ọsịlị onye ọsịta ọsịlị ndị ọsịta ọsịlị ndị ọdịnagba ọlịa monsu ọdịnikolobịa lie ogboma tụfie akwa ranumo kembi enumu ndị ọsịta ọsịlị ranumo kembi enume ndị ọsịta ọsịlị ndị ọdịnagba ọlịa monsu ọdịnikolobịa lie ogboma na babụ ndị ọsịta ọsịlị ndị na-emebilu mmadụ kefa ma dibịa na-agwa otune iki eko n'elu ka isi emebi nke mmadụ ka a ga-esikwa na-emebi nke ya oyi m mma egweghị na nye bụ ezi oyi m aka m ịgwa ibe ajị ya
onye melemele n'iru kọmpete n'azụ ndị osite osili ọdịna bọọlụ amosu ọdịna ikolobịa li ogboma na banwaka na-ekuzinu ndị ọdịna bọọlụ amosu ọdịna ikololi ogboma fabụ ndị osite osili ndị ọdịna bọọlụ amosu ọdịna ikololi ogboma fabụ ndị osite oli ogboma ndị omebi nke mmadụ ndị ọdịna bọọlụ amosu ọdịna oyimukwenu keyi kwenu keyi ranu mokambile nume ranu mokambile numu ọdịna bọọlụ amosu ọdịna ikolobịa li ogboma ranu mokambile nume ọdịna bọọlụ amosu ọdịna ikololi ogboma fabụ ndị osite osili omebu mmadụ magwaghị ọdịna Chineke mma o okwute mmadụ magwaghị ọdịna Chineke mma o ọdịna Chineke mma ọdịna Chineke mma ochekwu nwunye mmadụ n'azụ ọdịna Chineke mma pụtanụ n'ụzọ njọ pụtanụ n'ụzọ njọ oyimunchadro mamacha omebi nke mmadụ magwaghị ọdịna Chineke mma o ndị ọdịna bọọlụ amosu ọdịna ikolobịa li ogboma na fabụ ndị osite osili melemele n'iru ranu mokambienumo ifi na-alụ ọbọzi aka na-alụ ọlụ na-alụ n'ọbọzi aka na-alụ ranu mokambienumo ranu mokambienumu na ifefe na-achọ bụ ifefe gasị ka vasisa mmadụ na mmadụ ibie ụkwụ na-aga walawala anya na-aga walawala n'afụ ya ọ na-afụ ilu onye ọnụ na-eneke n'onwe ya anjeke n'ezi oyi mụ ezi oyi obi anụlọnụ mụ okwu ka m na-ekwu maka ndị osite osili ndị ọdịna bọọlụ amosu ndị ọdịna ikolobịa li ogboma ndị ọdịna bọọlụ amosu ọdịna ikololi ogboma fabụ ndị osite osili ndị ọdịna bọọlụ amosu ọdịna ikololi ogboma fabụ ndị osite osili ndị ọdịna bọọlụ amosu ọdịna ikololi ogboma fabụ ndị osite osili owusi omekeneyi obele nwata ngoda agbata ezi oyi omekeneyi oyimwe Prince na ngoda agbata owusi sefa obele nwa na-eme ọgọ na Lagos gị nọzi na Ghana bụ nke Chilechi na-ezekwala onwe yi maka ndị osite osili aka gbalụgaba o onye igwe na ogwere ọgbana ya nkịtị na nwanne m onye ụmụowu si sefa anje staka na-eme ọgụ onye ọma ọnwa nwe membọlụ ọnwa abịa oke onwe ya Ọnịsha o
Caesar Dimitri Master Kuala Lumpur ka na-ejezinu na Malaysia ndị ọma na Malaysia ekenezia ejebe Akalaeze na Akalaeze Chief Izichukwu Nwajiakụ eze ndị Igbo gburugburu na Malaysia Ochendo na Ọzụbụlụ ọnwa ndị Igbo uduboji anyị ekene ojimote eme onye ọma aka na-eme ọgụ onye ọma Chairman Chief Executive Officer Nwajiakụ Group of Company Nigeria Limited okpu eze dị mma n'isi nu Frank Olisadebe Nworis onye ọma anyị ekene amụma egbu igwe Oceanic Accusation iyi ofoyi nwaka osiri oji na nkwele ezunaka onye ọma dị mma kedu maka ise na Malaysia ndị ọma anyị ekene King Evans onye ọma ndị ọma na Malaysia ekenezia Ogbuefi Nanyelugo onye ọma anyị ekene ezi oyi m Izuchukwu Ezinwekolo onye ọma n'isi ụmụọma uli wepụtazia Provost Igboeze Progressive Union Malaysia Osimuje kenezi nwanne ya mmadụ ka eji aga aka na-eme ọgọ ndị ọma Okolo Desmond Chukwunonso Ogbuefi Chinyelugo osi na nwata Doskido onye ọma nọ na Malaysia Iche Cosman George abatazianụ anyanwụ na nwara ọra eze ndị Igbo na Malaka ezi mmadụ adrọfecha amamibe ga-eji kene ya ekenenu Igbo egwulu ezi oyi mụ ezi nwa Igbo ukwu onye ọma dị mma n'ịnọfasịa Munachi nwa Musobili Adanje Agala Ifeọma nwanyị ọma nyefe n'igo ndị adị na bọọlụ amosu adị n'ikololi ogboma fabụ ndị ọsịta silio ndị osita osili na ba nwa ka anyị na-ekwu maka banụ ndị ụlọ nkịtị enwefe ndị asịrị gbakute ndị adị na bọọlụ amosu adị n'ikololi ogboma na sosi beba na alụmdi kwuto ndị ọzọ ma onweve adị njọ ma n'ife Chukwu si na mmadụ ga-abụ ka ọ ga-abụ n'elu ụwa maka na aka dị ekpuchi ọnwa uche Chukwu ga-eme uche Olisensi na onye a ga-emezi uche Chukwu bịa melu me uche Olise bịa uche Chukwu bịa melu me ikwu mee ibe mo uche Olisensi na onye a ga-emelu ajọ mmadụ na-eme na nkịtị ajọ mmụọ na-eme na nkịtị anya soro Chukwu ụgwọ soro Chukwu nekwa ndị osita osili ndị ọdịnagbo ọdịamosu ọdịnikolobịa ndị ogbo
okwe nkwa imego nkwa ikwele na yi jelu n'ụka wee je kwesịa nkwa na yi ka nna ajụzinu ikwugo ụgwọ nkwa ikwele na fada na-eche inu ndị oji ọnụ egbu ọjị ife onye na-enwero osi na onwegonu ka o wee bụ na ọkasị akasịnụ ekwe na nkwa ibi na-ama mmenwu maka na nkwa ikwelu mmadụ ọ bụ na imepụ azịnya bụ nkwa ọ na-emerụ obi arụnụ were ka ịra onye ọnụ imego nkwa ikwelu okwenkwa imego nkwa ikwelu okwenkwa jeme nkwa ikwelu jega meze nkwa ikwelu nwanne m na na-ejezi inu okwenkwa jeme nkwa ikwelu ọkwa isi na ịkasị akasịnụ ngwa jemeze nkwa ikwelu okwenkwa jeme nkwa ikwelu na ya isi na ịkalụ na akwụkwọ nụ asị m imego nkwa ikwelu okwenkwa jeme nkwa ikwelu nke isi na ike gbapụrụ obodo mmiri nụ asị m imego nkwa ikwelu ikwe nwaanyị nkwa biko jeme nkwa ikwezie nwoke nkwa nwanne m jega me nkwa ikwelu nwanne m eji n'ọnụ tinye asụ n'ofe nụ oji ọnụ ndị owowo ọnụ ka nna ajụzinụ na-emego nkwu n'ukwelu nụ na mụ bụ onye ọma Tochukwu kwuru sinu na nkwa mmadụ na-emerozi na ọ na-egbu mgbu n'obi onwelu ndị ekwelu nkwa na aga akpọbeje obodo oyibo nụ afọzi anya nwanne m ifugo na ọ na-ewutenu ndị ekwelu nkwa moto na aga ebunye va moto nụ ma ebuenyeziva moto unu afugo na ọ na-ewutezi n'okwe nkwa jeme nkwa ikwelu asịlụ ụfọdụ gbaba abọ inu fewepụtazi obi fa wenetanya bụ afụfụnụ oluo kabatasizila afụfụzinụ ngwanụ keduzi efu nọ akọlusi n'enu kọlusi na nuvugonu na ọ na-ewutenu jeme nkwa ikwelu nwanne m nụ maka echi ife onye meta na-ebuni ahụ oji ọnụ jeme nkwa ikwelu oji ọnụ etinye azụ n'ofe jeme jega meze nkwa ikwelu okwe nkwa jeme nkwa ikwelu ife isi n'ike melu mmadụ biko jemesu onye anụ ife
eje ma nwoke okwekwaje mekwa ikwelu idu amala oyo egwu akwa enweghị ịkpata ego ọ bụrụ afọ inwe obi eji eme ọgọ maka ịkpata ego dị iche inwe obi eji eri edewagazila onwe ya iche nụ ọ bụ imesi alụ mmadụ ọgọ ka nna ajụnụ ịpụzia ijebulu ifenu imelụ mmadụ kọsabazia onye ga-ekenezi ya ekenenu mana ọ bụ Chukwu na-akwụ ụgwọ ọgọnụ onyinye inyelu mmadụ fụrụ anyanụ na ọ bụ otito mmadụ ka ị na-analụzinụ na ọ bụrụ nke Chukwunụ ma nke izolo ezo wee nyenụ Chukwu na-afụnụ na ọ bụ nya ga-agọzi inụ na nke afụ ka ị ga-analụ ngọzi Chukwunụ maka ndị na-eje n'ụlọ ụka olu oge a ga-eji nye onyinye nụ maka na iji nnukwu ego ị na-eme ka ụlọ ụka niile fụ onyinye ị na-enye ka ọ wee bụ nọ nke kasị akasị nụ ka ndị mmadụ wee na-asị ọkwa nnukwu ego ka o ji enye onyinye ma lụkwa n'otito mmadụ ka ị na-analụnụ na ịda analụkwa ngọzi Chukwunụ ma nke afọ izolo ezo welie weje tinye n'ime ife onyinye na ọ bụ nke a ka Chukwu na-akwụ ụgwọnụ nye ka akpọrọ onyinye nzuzo anyị ma na o nwere mgbe Chukwu ga-esi n'elu wee bịa bụla ego n'ife onyinye ụlọ ụka ka mma na ọ bụ ndị nnekọta anya ebe nsọ Chukwu na ọ bụ banwa na-erizini ya n'ụlọ maka na ọ na-aka mmadụ ka Chukwu si alụ ọlụ maka na onyinye ị na-enye abụrụ mmadụ ka ị na-enyelu n'Chukwu oyimu mesila ọgọ elu ka agwazili ya na ọ bụ Chukwu na-akwụ ụgwọ ọgọ osisi nyekwazi anya ife afọ ji wee mee ọgọ na ọ dị emezinu amala oyo idu onye okwe ngwaga na-agwazi onye isi na ị ga-enye ego biko je wele iwe na n'otito Chukwu onye isi na ị ga-emeli ifeọma biko jebezi ya ka iwe na alụ ngozi Chukwunụ nyakwazi na ya afụfụ imelụ mmadụ ọgọ lezienụ n'oyi na-abọnụ na
na bachakatala ije enunu ofu onye nwezia n'ego nu oluzie ka ọ batazili oye nke ọzọ akpọzi anya sie na onwe ọkwanụ ka ọ rara ya n'ezinụlọ ya na ụmụ ya na-achụsịrị va n'ụgwọ akwụkwọ nụ ya bụ ezi oyi nke na ịgbatazila ego nụ akpọzie nke nwa ogbenye ya jee were akwụkwọ dekọta list niile ka o wetala ya oyimenu anabazianụ wee nwebezi anwụli ya na ụmụ ya vedebe akwụkwọ dejusienu oluo ka ewetaziri ya abịazi akwụ aka asị ya na ọ ga-anọrọ ya ma ọ ga-anọkwa ya onye kwelu nkwa nabazianụ oluzie na ibienu ndị bi ejuzi anya ọsịa na o jekwalụ nwanne m kama na ọ ga-anọrọ ya oluku ụbọchị ọzọnụ ezi oyi m abịazienu oyi m ọkwụsịzi aka nụ asịa na ọ ga-anọrọ ya mana ọga na ndị oyi ya nọ na-aṅụ champen na-enweli aṅụle oluku ụbọchị tọnụ ezi oyi m abịabazianụ o wekwuba akanụ asịa na ọ ga-apụgonu n'ime dị stọpụ ọganụ mana onye a ji ekwe nkwa oyimenu echekatazi ife ọ ga-emenu ọmazi ife ọ ga-eme oyimasị na tata bụ tata unu ga na-abụzi ife oyimenu mezi oyi pụzi afọ enu ọ dị ofuru oyi pụzie trauzi anụ ọ dịkwa ịbụa oyi pụguzie bọsas anụ unu afụge na ọgbala ọtọnụ come and see American Wonder obe aka n'isi tibe mkpu ọkụ anụmala ọkụkwa anụmala ọkụkwa anụmala onye ọbụla apụtabazia n'ibi anụ ọbụla abụla ejibezi enye ejinu ka a na-ejie ike nge a na-akwụ mgbele gbarụ okwu abụazi obele okwunu onye kwelu mmadụ nkwa apụtazianụ ọ bụzi ezi oyi enu ka ọ gbazi ọtọ ọ sizi anya nke a bụ gịnịzi na ị na-eme m ife ifelenu onye gbalọta asazi anyanụ ọkwa isi na ịnọrọ ya na ọ bazia m n'alanụ na ịpụtazianụ maka na onye gbalụ nkwarụrụ na nyasi ngwele soti olelenu onye kwelu nkwajubazianụ ọgịnị ka ga-emezinu ka iyiluzi afe inu onye gba ọtọ ekwuzienu wee sizianụ na aka akpụtakwala ike nke efinu ọ dabazi akata katakata ọ bụla bụ onye kwelu nkwa je eme nkwa ikwelu maka na otili akwa egbola ichele na afa ya dị n'okwutenu nwanne m nwe obi mwepụta na ka isi eme ka oge esikwa wee na-abịanụ okwe nkwa je eme nkwa ikwelu na na-eche inu anyị abatazianụ na Amsterdam Holland na anyị chekwube mmadụ ga-emezi ya obele nwe ji amatụ bilinu
Prince Celestine Uzomokereke Ibe Butako Ezinwa Uchi Arondizwo Chief Executive Officer Selizong Nigeria Limited and Division Giver Never Lack Onyoma Nino Jaja Amsterdam Holland Ojimote Mogo Worldwide Abu Nkotonko Nizwogu Onyoma Dimma Anyeke Nebeziano Chief Benjamin Ijezie Ekweme Nozobolo Benjaz Obele nwa Daniel Nwigwe Ayego Nuduma Enugu Kosidazia Ayego Gabaniru Akane Mogo Obele nwa Nedi Anyima Nwigwe Omenka bụ n'anya Chukwu Jekwu Okoye nọkwazịa John Joloko Esikwo dị Ijeọma nwanyị ọma Gwatemesianụ Oya Okwenkwi mego nkwu ikwelu Okwenkwi mego nkwu ikwelu Jega me nkwu ikwelu nwanne m Oji ọnụ egbu oji Jeme nkwu ikwelu Oji ọnụ etinye asị n'ofenu Ibi na-enwe asịnụ Na ihe kisi n'inwegonu Jemeze nkwu ikwelu nwanne m Ọkpakọ bụrụ n'ikasi akasị nụ Onye ọnụ n'onwe Okwenkwi mego nkwu ikwelu Ikwe nwata nkwa Iko jeme nkwu ikwelu Ikwezikwa n'okenye nkwa Iko jeme nkwu ikwelu Ikwe nwoke nkwa Jega me nkwu ikwelu ya Ọ bụrụ nwaanyị ka ikwelu nkwa nwanne m Jega me nkwu ikwelu Okwenkwi mego nkwu ikwelu Okwenkwi mego nkwu ikwelu Una Amala Oyo Ejeludo Okwenkwi mego nkwu ikwelu Akiko meno bodidu Obulu maka eze na-emegbu obodo ya maka na ọ mụtara nwa nwoke nụ ọkachasị ụmụ nwanyị na-ebu afọ ime ọnwa ite naanị ma ga-ejikwana na ikike dị n'aka wee na-emegbu obodo inu maka na ọ bụrụ ịsọ ka Chukwu kele na ikike bụ onye ibu ka iwere nyela obodo aka nụ Order Akiko men obodo idu Akiko men obodo idu Eze na-emegbu obodo ya Eze ji maka na ọmụrụ nwa nwoke wee na-emegbusi obodo enu maka na ikike dị ya n'aka nụọ Eze na-achị obodo idu wee bụrụzie eze Okwuome eze wee kpozi ọrụ obodo niile
wee si onye ọbụla pụta n'ama ụbọchị Ekenu oluzie n'ụbọchị Ekenu ọrụ obodo ezukọ ọnụ n'ama a na-eche eze ka ọ bịazie ọrụ obodo ezukọ na-echezi eze ka amalive ọ ga na-ekwuzinu eze obodo Idu abịazianụ o wee sizi ọrụ obodo niile na nwaanyị ọbụla mụrụ nwa ụbọchị Eke na ọ bụrụ nwa nwoke na nwa ga-abụ nwa eze nke anụma gboo obodo niile ala eze kwuo ma kpọrọ obodo si mva nụkwala ibe okwu onye ọbụla ekwenyenu kedu ife mbaga na-emezinu mana ndị ụka si ewute bụ ụmụ nwaanyị na-atụ imenu onye ọbụla na-abazianụ ọrụ obodo na-abazianụ onye ọbụla ejebebezianụ chie ịbụrụ nwoke ị na-ebe ebele ka nwunye yala ịmụ nwoke ụbọchị Eke ịbụrụ nwaanyị ị na-ebe ebele ịdịzie ime ka ịyala ịmụ nwoke ụbọchị Ekenu maka ịmụ nwoke nwa bụrụ nwa eze ọyịmụ n'ezu na-asị ọgịnị mbụrụ nke a ụfọdụ na-afatụlụ ime ụmụ nwaanyị ụfọdụ bakoluzi ịmụ nwa ọ bụ na fa mụrụ nwoke ụbọchị Oye fa mụ ụbọchị Afọ maọbụ ụbọchị Nkwọ obi abụlụfa sọsọ anwụle mana onwekwalụ mmiri n'elu onye mana ụlọ ọ ga-ezonye maka ofu nne na mụ n'elu ụwa ma ọ bụrụ ofu Chineke zinu chi dị n'iche n'iche nu ụmụ nwaanyị ụfọdụ na-amụ nwanụ ụfọdụ amụ ụbọchị Oye ụfọdụ amụ ụbọchị Afọ imụ ụfọdụ amụzi ụbọchị Nkwọnụ ụbọchị a na-agakwa ezi obodo Idu ọ na-asị ọ bụzi na ụmụ nwaanyị da-amụzi nwoke ụbọchị Eke mana o nwere ofu nwaanyị a na-akpọ nwaanyị ụzọ n'obodo Idu nye na di egwu Odili nwaanyị ụzọ atụlụzie n'imenu obugide afọ ime wee busizienu olu ogo ga-eji mụ nwanụ anaghị ozi Chukwu ụbọchị ọ ga-amụzi nwanụ nwaanyị ụzọ ekoli ịmụ nwanụ o wee mụzi ụbọchị Ekenu nwa bụrụzie nwa nwokenu olu kachi volo ụtụtụ ezi ezizi ụmụ odibo eje kpọlụ nwa nwaanyị ụzọ eze ebeze kpọlụ nwanụ nwaanyị ụzọ ebebezia eze kponye mụ nwa mụnụ nwa bụ n'afọ nwa ite naanị eze gịnị ka ị na-emezinu eze nwa ọ bụ nwa iyo nwatala afụfụ wee bugidezienu emelụ m gịnị eze kedị na na-emezinu enwe ga-agwụgụ makwanụ nwaanyị ụzọ a na-ebe ọ na-akwa alili egbonu nwaanyị ụzọ eze kpozie nwaanyị ụzọ si ya nabazianụ ọ bụ iwu ọ mara amanụ na nyanwa bụ eze kwuo ome Odili ya yabazie Chukwu ka nwunye tụrụ ime ọzọnụ
maka ọmụzi n'ụbọchị oyi ọ bụ ụbọchị afọ nwanne m ọ bụrụgo n'ụbọchị mkpọkọ ụmụ nwanụ nwanyị ụzọ atụrụkwa n'ime ọzọ nụ ọ bụgide ebe ime bụsi elu si ego ga-eji bụzi nwanụ nwanyị ụzọ amụsịa nụ nwoke nụ enene bezi afọ ụbọchị ọ bụkwa na ụbọchị eke nụ akwa jupụta ebe niile nụ di ebu odili amezi anụ mma si na onye ọbụla ga-etinye isi na oyi egbue ọ ga-egbukwanụ mmadụ one eziokwu omezienu etiti ụmụodu bie si eje kpọtala ya nwe ha ndị odibe ezi eluzienu ekwudozi odili eme bụga ọ ga-emedu ka onye mmadụ one ka ọ ga na-egbusi ụmụ odibe eze akpọlụzia nwa jekpọkọla eze obodo idu a na-amụlizinu na nwa ya na-eri nnenu maka na ọ mụrụzi nwanụ ọ sị na ọ bụ iwu ọmala ama obodo kwele ekwe unu afụgo ka enu si emezinu nwaanyị ụzọ bezie na nke eze ọ na-atụgharịrị onwe ya naanị na-asị eze bụ onye onwe ya eze asịa na iwu ọmala amanụ n'obodo kwele ekwe o nwaanyị ụzọ ebebeziela eze akwanụ akwa nwaanyị ụzọ na-ebezinu ịma ka ọkụ nwa si arụnụ eze bonyezielu m nwa m eze bonyezielu m nwa m eze bonyezielu m nwa m ọ na-abịa o nye bụ odili di nwaanyị ụzọ mana ba na-edikwa were yozi chukwu ese ya biko eze anya nwa nke ịtọ ka nwunye ya nwụzianụ nwa n'ụbọchị afọ maọbụ oyi maọbụ nkwọ ọ ga-asọnarị fanụ nwaanyị ụzọ adịkwa n'ime ọzọnụ mana uche na-echezi nwaanyị ụzọ ebe ọ bụ na ụmụ nwa nke izizi ọ bụrụ ụbọchị eke mmụọ nke ịbụa ọ bụrụ ụbọchị eke n'ime nke anụ nwa ọ dịkwazị na ọ mụzikwanụ nwa ụbọchị eke ọ bụrụ nwoke eze kpọlụkwanụ nwanụ ọ ga na-emezi anya echiche na-ebuzi nwaanyị ụzọ kedu ibe ọ ga na-emezinu eze obodo idu na afọ ajọghị ya nwaanyị ụzọ ebugide ime nke ito na ogbuzi ebe ime wee busizienu oluzi oge ọ ga-eji wee mụzi nwanụ o jebezi ebe ọ ga-amụzi nwanụ ime na-eme nwaanyị uche na-eche nwaanyị kedu ibe ọ ga na-emezinu nwa ka nwaanyị ụzọ na-akwadozi ịmụ nwaanyị ụzọ anwụrụzịa ndị nọzi ka nwaanyị ụzọ nwụzi wee gbalụsịa ka fachekwa n'odili na nwunye ya nwụọ feluzie gwazịa n'odilinu odili etie nne na-abịa ụbọchị ọbụla ụbọchị eke odili eje mepụtakwa m ya n'ọba ọzọkwa bụrụ ozu nwunye ejebe na nke eze oluzienu na nke eze ọ bụ onye ezi obodo idu na ezi ozu nwunye m ụmụ nwa ụbọchị eke ọ bụrụ nwoke na ịkpọrụrụ nwa m ọmụziekwe nke ịbụ ọnụ eze na ịkpọrụrụ nwa m eze na ezigbo ozu nwunye m na ọnwụ n'ụbọchị ekenu eze na ịga na-ebuzi ozu nwunye m eze akpọzi ụmụ odibo silva chukwu odili na ọ dị-eli n'ozunu maọbụ udene na-eli ozu odili anabazia vụzi alinaba ka unu vụzi ka enu si mezi ya bụ ife a na-ewute obodo niile ma nwoke ma nwaanyị ma nwata
Omejo mmadụ nwere ịgwọnụ. If that men do, live with them and not after them. Odile luzienu n'ụlọ. Onezenye n'ife anyanwụ. Ọchịla je nke isisi chelenu. Ọchịlị nke igbo chelenu. Ọchịlị nke ịtọchekwa lenu. Ọ bụ Chukwu obi emebi n'igwenu. Nwunye m mụrụ nwa. Ọmụze nke isisi eze kpọ nwa m. Ọmụgwanụ nke ibu ọnụ. Onye m na-eze kpọrọ nwa m. Oluziele nke ito nwunye m anwụsị ọbụla ụbọchị ekenu. Mbụgaziele eze ozu nwunye m. Eze asịzịa mụ na abazi ahụ. Odili ekwuzizie ife anụnwa. Ya bụ eze idu. Awe kwuzie n'isi. Daa ngwụlọ. Dakwuo ogbi. Ife anụnwa na-asọrụ obodo niile. Ka na-asị ya eze ibughị ife mere onwe ya. Gezie ntị ka ife obodo na-agbazi eze nụ. Na nwata m okenye. Ezi ibughị ife mere onwe ya. Ezi ibughị ife mere onwe ya nụ. Eze ọbụzi ife mezienu. Ọbụzi ife mezi. Ike na-ejekọbazi nwa ọgbọsi ekenu. Ọrụ obodo niile onye ọbụla ejekọbazi nwe na nke eze. Ụmụ onye ọbụla niile eze kpọrọ. Onye ọbụla dị na-akpọdozi nwa ba n'ofu n'ofu. Unu abụgo ife eze n'obodo ejezi. Ọbụla ya bụ ejikwara na ikike dị n'aka wee na-emepe obodo ya. Maka ife obodo onye mene n'ụwa na-adachiteli azụ. Gwa ka emesịa na-eche ka agala onye ilonu ma a sị ma ọkụ gbajie nye aka. Ebu ebelu ugobelunu nke siri ibe ya ebe na asị m kwụkwu anya ma nyakwachikwa onye ụkwụnụ. Okwute onwe mgbenyi bụ Chukwu. Okwute onwe mgbenyi bụ Chukwu. Ngwe na-ezibe mmadụ mere ibia n'iwe ka. Onye makọ mụ asị m bike nyezina m bike nyekwana m ọzọ. Ma ikpe niile dịbalụ Chukwu nụ. Na ọ bụ Chukwu nwe okwu. Sabasa. Mụ bụ onye ọma Tochukwu na mabịa ọzọ. Alili onwe ogbenye ka na-ebezi. Uye onwe ogbenye ka na-ebe. Uye onwe ogbenye. Uye ogogogo. Ojivo onye nye wenala onye nu. Ojivo onye nye wenala onye nu gebubeli yala na zunu. Ojivo onye wogbenye wenabazia. Oge lugo ga gebido yibaka n'isi. Oyimo n'oge zugo. Na ngị ji ebutekwazi ego. Wee si niile na-enyeluzi aka nụ. Na ọ bụ ofu ngị nwe afọ. Na ngị jekwa na radio station. Na ọ bụ gị si fa. Ka na nsụlụ na ị na-enyelu ụmụ ogbenye aka. A na-eweti ya n'onyonyo. Ị na-eke abarice. Ị na-ekele ụmụ ogbenye ife. Onye ka ị na-emezili? Ajụjụ ka na-ajụnụ. Pennywise pamphlet. Onye mara eziokwu nyakwuonu. Ofu okwu n'ụka na-ekwukwa. Ị na-analụ otito mmadụ ka ọ bụ otito Chukwu? Onye mmacha. Ị mara ife ị ga-emelu nwa ogbenye. Biko ji emeli ya. Ị mara aka ị ga-enyelu mmadụ. Biko ji eje nyeli ya. Ego si n'ọra. Maka na ọ bụ mmebọ
ị na-emebe onye ime n'ife oyimu ya natakwa azụ kọmba onye makomu ka na-ekwusi biko enyezina mụ jidezie n'ife inu ojivo onye nye wenala onye nu na gị si n'ikasi akasị gị si n'imakasị oyo amala ochife nwata na gị nweghịla aka enunu na-eche ka aka lobe ya ilonu na nye ka nkwulunu aka elokwana ya ilonu ma ọkụ gbachie inyaba akanụ ka nwata wole ibia jebela onwe enu nke mụ dịlimo ndị oli oficha ọnụ ọkwa onye lifela ogwe ọsị ogwe nya gbajienu maka ọ dịrị nwa onogbo m ọlabazianụ tinu mana oge elugo n'oge a ga-ebido oyibo aka n'isinu egbe belugo belunu ma nke siri ibe ya ebe na anyị silu nkwukwa anyanụ ma nyakwachikwu enyi ụkwụnụ egwu atụgbo ndị omenjọ oyo amala idu ojive nwata weni aka elu nyaka nna ya chukwu ọkụ gbajie nyaka ojive nwata weni aka elu na nye ogbenye kwasị yali n'oge ezugonu ojive onye nye we n'ala onye ojive ogbenye nye we n'ala onye oji mmadụ ụgwọ biko wenabaziali ya ojive mmadụ biko wenaba ojive onye wenala onye nu ebube chukwu na-abịa iwe chukwu na-abịa iwe chukwu na-abịa iwe chukwu na-abịa maka ndị ajọ mmụọ maka ndị ajọ mmadụ iwe dị n'obi amụ dị n'eze
o ji fowe gbenye wee n'abalị a ndị iwe dị n'obi o ndị amụ dị na-eze nne m na ya iji egbu okpom na ọ bụ ya ịpụtazikwalụ wee na-ajụ onye egbu okpom ịma ife ị na-emenụ ọkwa isi na ị na-emelụ nwa ogbenye ọgọ na ị na-enyelu ndị enwe nne enwe nna aka ndị nwanyị ajadu ndị na-enwere kọrọ alụfanụ na ọ bụ gị iji ebute bara isi dọba